that you know where it is coming from. Hello? Hello there? Yes, sir. Sir, I'll drive on you in a kusa. Sir, idirim no cotton, I'm gas standing kata. So, imagine you no mama, magana, na mama put you on the shinga. Matake Rima, stop on no, and we're not under Manushi fortune, no, ma kanda ma orishi so ma in no ma etikotara me no me bulata ka bingo rie madam abawara mo mba se mo na wa im geji gigasta na mtogi bu nketa. Yes sir. Na nwere nri nketa so nwere ngo jiri mfa nri nketa ka m lega anya nga na sere nketa ndị ọcha nga ahụ de sir. Sorry sir. De chere awo de awo ni we kugesa the new driver kpọtara ọhụrụ na ọwụhụ Mr. Ọkpụkpụ Kamini kwugo ihe. Yes sir. Oh, this abagapụrụ m mba elekwana ihe ọjọọ mmiri elekwana otu nkịta ga na-esi eri ihe dịka biskit erige 18,500 naira nkịta na mmadụ ọwa ofu ihe mba sa ama m na ọwụhụ ego m mba agbatara nga ego mba eche m mistake eche m mba onye m ji gastra ha rice and beans na anụ ọkọm anụ ihe niile nkịta dịchakwa n'obi nkịta ibu nkịta na-achị ọchị they had to get 18,500 naira salary mo rikwe n'otu hụsa ihe elekwa minimum wage ihe nkịta na loge every week they Mr. Ọkpụkpụ biko sir Mr. Ọkpụkpụ chekene ya na nkịta Igbo kwanụ nkịta Igbo chekene nkịta Igbo niile nkịta Igbo juru na-agagharị na street common chain asị dị common cage sef anụ dịrị ya otu echekwa na-elekọta nkịta ndị ọcha arịa ma ndị ọcha na-elekọtakwanụ nkịta Igbo otu anya were nkịta Igbo nnọọ eme ya nnọọ otu ọsị na anyị agaghị ha arụrụ ha ụlọ agaghị etige ha chen agaghị asụtara ha lekwala nri ọma nke nkịta ka eri gị dịgbo ga-esekwa aga mastala nri a ka mba paakịara gị moto gị instead mụ a ga-eji instead msta na mewala ya ụlọ ụmụaka m erie ya bingo ke gị ka ọ na-arụ ihe nkịta o wee si m ndị ochie bịara nkịta agbọlidi hosef nkịta nọ ga na-eme ihe otu nkịta na-esi agbọ ya bụ nkịta Igbo nga ya arachashi nga na nkịta Igbo etie ya eche mkpu ọsọ ata Mr. Ọkpụkpụ sa mba ọwụ mkparị ka mkparị gị de gekwanụ m uche gekwanụ n'olu m na nkịta Igbo maka ndị na-enweghị ego oke mụ am zụọ nkịta Igbo kpọta iwe onye Igbo ka iwe onye bekee oke African man na-edewe African man kpọrọ European dog dara agbakwala go nna de bingo ejikwa gị gwa ọgwụ ego ikwukwa gị eziokwu elekwana ihe anyị na-ekwu so elekwana ihe anyị na-eble m ndị ọcha ndị ọcha mekwere gị ike so ịhụ nkịta ndị ọcha n'anya karịa nkịta Igbo de ngwanụ hapụwa nkịta nyewazie gị mụ ala chek ama hapụ n'uki na stọọ nga ịghọtara ma ya maka ego ka nkịta rice and beans ahụ kwa 18,000 ka m zụtara nkịta ahụ were wenye otu ahụ biko mụ ala ụlọ nkịta biri wezie ndị ewosa ya rụrụ ụwa na ị ga-eme m gịnị de na m gakwara gị ije ma gị ma nkịta ahụ gakwa anwụ anụkwa m na ka egwuregwu kpacharakwa ya gị bifo m emere ọ ga-ahụ biko mba abaghị